Nwe mmiri a sokwuru kwu na Nnewi adịgo mma. Ma onye kwu na Nnewi anyị adị mma na ndụ ya adị mma. Onye kwu na Nnewi anyị adị mma, family ya adị mma, ya nwere onwe ya adị mma. Mana onye kwu na Nnewi ya adị mma, ife ọma ya adị eme na ndụ ya. Anyị ji ọfọ. Anyị ji ọfọ. Ọfọ si n'elu, ọfọ nke dị n'ala. Maka na ọ n'elu ka a na-anọ were atụjere ha n'aka. A na-anọ na na-atụjere elu aka. Anyị kwuru na be anyị adị mma, ọ bịadị na mma. Ekele kedebe si n'ebe ọma. Onye Chineke jikwarụ ngwa agha, onye ndị mmụọ ozi jikwarụ ngwa agha, ọ dịgoro anyị mma. Ifeọma ya ebido mere from today. Tata wụ mbido anyị bidoro ije a. Mana ama na by next month na afịa niile ga-emeghesi. Yes, afịa emegogo. Mechakwa ebe ọlụ m ife akpọsị. Afịa zụba afịa zụ. Come on. Ekwuola ha emepe ha ka emepe. Akwụkwọ emepe nwa ebe mepere. Mana ya ga ma ha. Ọka echi ya. Ọ gị bido kwa kịta. Ya mepe, ya mepe job, ya mepe. Ya mepe. Ọ nwa. Alacha. Ya kọmputa ṅụọ kedu mma. Ọ chere ebe a. Alụsị nwere ibubodo ọnụ n'ọgwọ mmụọ ee, alụsị nwere ibubodo ọnụ n'ọgwọ mmụọ ee. Thank you. Kwuo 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 kwuo. Kwuo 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 bido. Ndị moto bus, ndị motocycle bus, ndị na-arụ ndị main road, mepeenụ stọọ ụlọ ka azụrụ afịa mbọsị Mọnde na ndị Nnewi ekpebiere na ya agaghị azụ afịa mbọsị Mọnde. Unu na-anụ na-abụ ndị nchekwa ahapụrụ maka mbọsị Mọnde na ọnarị days na-agaghị enwe nchekwa na Nnewi na Nnewi niile na biznes ọ bụrụ ozi ife ụmụaka ga-aba. Unu na-anya ụra abụga Nnewi dozi kịta agbara nke obi doo agbara mmebe unu na-abụ kịta ka unu si ekwu ya ka unu si enjọy ya. Nnewi okwukwe na Nnewi ya adụ mma by fire by force. Otu a. I know that is a good video. Ebe a na-aga? Egwu adụgo na nke ikpeazụ ahụ. Egwu adụgo. O. MC Governor Food. Isai, please come over to Osumo in here local government. We are coming. We are coming. We are coming there. The culture of fear is over. Ebe ọbụla unu si n'unu nọ, we will come there. You must leave our land for us. We are freeborn, we are not slaves. Bank afọ ọnụ a abịa na-analụ ndị be anyị ego taa, nke a 10 million, taa nke a 3 million, is over. That criminal enterprise has ended. I can see that Nanda Naya had mobilized fake accounts. Ana m afụ unu na-ede erisi nke a sị not sufficient fund, fake account. Also, I'm ashamed of myself. You should be ashamed of yourself for being a anybody be a threat to any Igbo man, be a bastard. Ikpe onwe gị onye Igbo wee sị na ụmụnne gị a na-agagharị dị free, you are a bastard. Ọka ga obi pụta. Our people are happy. Ị na-anya efu, ị na-anya efu. Our people are happy. Our people are happy. The culture of fear is over. This same security architecture will be replicated in the entire